Ụlọ Anambra State Primary Healthcare Development Agency na njikọ aka Ministry State ya na-afọ maka ahụike nakwa ndị njikọ aka ndị ọzọ achịkọbago nzukọ were otu abalị bụ nke ndị eji okwu ha abụ izu ji wee na-akparịta alo n'ihe gbasara usoro ịgba ọgwụ mgbochi dịgasị iche iche a na-agba n'ime steeti a. Ya bụ mmemme were ọnọdụ n'ọka ma bụrụ nke dọtara ndị ọnụ na-elu n'okwu kwesịrị ekwesị, ndị eze ọdịnala, ndị President General n'imerime ndị ọzọ. Onye ọla bụ Chibụzọ Okoye wetara akụkọ a n'uju. Ọ na-agwa ndị bịara ya bụ ọgbakọ okwu ka onye ọdakwa kpụtọrọ ọkpụ n'ụlọ ọrụ kọmishọn na-ahụ maka ahụike na steeti a bụ dọkịta Obegeluche Igbo mere ka mata na ya bụ ọgbakọ bụ iji kụziri ndị bịara ya maka ya bụ ịgba ọgwụ mgbochi nke na-abịa abịa, nke o kwuru na ọ bụ ndị dị site na ụbọchị a mụrụ nwatakịrị wee luo na ụbọchị ọ dị afọ ọnwa 59 ma kwuo na ndị ga-agba ya bụ ọgwụ mgbochi bụ ndị agbaghị mbụ maọbụkwa ndị agbaghị chacha tinyekwara ndị agbazughị agbazu. Onye Director Disease Control and Immunization n'ụlọ ọrụ Anambra State Primary Healthcare Development Agency Dọkịta Nnamdi Agbafusi mere ka mata na ịgba ya bụ ọgwụ mgbochi ga-ebido ụbọchị Fraịde ọnwa Disemba ga-adị na mkpụrụ ụbọchị 13 ma bụrụkwa nke ga-anọ okpuru ụbọchị 6, nke o mere ka amata na a ga-agbakwa ya ebe dịgasị iche iche obodo wepụtagasịrị nakwa ebe ndị ọzọ gasị a na-afụ ụmụntakịrị. Onye Health Education n'ụlọ ọrụ ministri na-ahụ maka ahụike na steeti a bụ Oriakụ Uju Ebizina kọwara na ya bụ ịgba ọgwụ mgbochi ga-enwere ọnọdụ na okpuru ọchịchị 9 nke mechaghị ọfụma mgbe a gbara ọgwụ ndị gara aga, nke gụnyere Agwata, Idemmili North na South, Ihiala, Orumba North na South, Ayamelum, Nnewi South nakwa Anọcha, ma rịọzie ndị nne na nna ka ebupụta ụmụntakịrị ndị nọ n'agbata ndị ahụ kwesịrị ka agba ha ọgwụ ka ha nwee rite elele na ya bụ ịgba ọgwụ mgbochi. Site n'Ọka, aha m bụ Chibụzọ Okoye maka akụkọ ụwa ABS.